ndị ayocha okwe m nna Emeka gwakwara ma gwa n'Ọnịcha na ada na-asakwa anya mmiri were eju Ọnịcha ọ ndị na-enyekwuru aka fonu m. Congratulations, you're a failure. This boy had this boy in nothing. No street. Just like that. As a fan, I'm not again from Mary. You go working along. Mary, but I'm Mary. Oh, Mamma, only Tiadi are all. I'm going to oh, we do it. In the ankle, it's a bad deal. Oh, because you can dance your body on my key. I was 16 Madeke. Madeke Kenaga. You Johnson. You buy a gas threat. Here for a bed number 16. Oh, thank you. One bye. Jesus. Hey! Attack is a man on it. Hey! Ndị ayocha okwe m nna Emeka gwakwara ma gwa n'Ọnịcha na ada na-asakwa anya mmiri were eju Ọnịcha ọ ndị na-enyekwuru aka fonu m. Hey! Jesus Christ. Ọ ihe nji isi koro. Osisi dịkwa. Abi. You mean na-ekwe na Alan give me 5. Onya ka nje kwuo maka ga-edi sharp. Chop knuckle. Yeah, that's my guy. Rapo onye John nna na-ekwe na anya ọkwa moro. Hey! Mba udo dị na ka anyị bịa ka anyị ga-achọ ebe anyị esu ya fa o ka mmadụ nwee ike tachigodi ịghọta that's my boy ya ka iti arụ